Yendani nkembu na yido makwa mado ma fo na gota sim na mmuku okwu. Pure naked ha gbagbuo mu. Ihe nje ekwu ya bụ onye sigi na ogo abịabe na ani Igbo ogo abịago na ani Igbo and they are willing to wipe peace out. Ihe abụ Awusa Fulani throughout to be yi ka kiburu egbe. Look at a small boy. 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 Look at the small boy. Yenje kwu ihe abụ esigi na ogo abebe na ani Igbo ogo abego na ani Igbo. Kwefu ndị na jubilate na eji Nnamdi ga-emecha ha ebewa akwa. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Gist TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 6th of December 2025, we are bringing this news live and direct to you. Biafrans, you can see that ani Igbo nọ na nsogbu. Ani Igbo nọ na serious nsogbu. I'm telling you. Just look at ihe ndị army men na video anụwa. Ka a si ejide nwatakịrị pụta n'ọhịa gbawuo ya. Ndị nọ si ebe ahụ bụ ndị dịka had a little bit connected to the small boy. He threatened offer na ọ bụrụ na ha mee anyhow ewesikwa ofa. Yotago ha gbawuo nwatakịrị a wee tọwa ya ebe ahụ wee pụwa. And according to onye a na-ekwu okwu a, ọ sị na ndị ugwu bi ya ahụ bucha egbe ahụ buchara aten na aya diskwa save n'obodo a. Ka abụkwa nke na date ta bụ gịnị? Ka abụ ihe na-eme tata bụ Saturday 6 December 2025. Ndị amị gbadatara Akwụnyedi today. Ha bụ this boy pụta ebe a gbagbuo this boy ebe a. Gbagbuo this boy ebe a. Including mụa ha gbara m ọtọ sị na ọ bụ na miss up ha gbagbuo mu. Ndị niile ha tụrụ down ma Sunday bụ ọkpara oji ego ha gwara ya na umesie up ha gbagbuo ya. Obi nwanne Okafọ ha na-eje ọrụ Sunday be smoke bar bat. Ihe ndị anyị nke mbụ na yido makwa mado ma fọ na gota sim na mmuku okwu. Pure naked ha gbagbuo mu. Ihe nje ekwu ya bụ onye sigi na ogo abịabe na ani Igbo ogo abego na ani Igbo and they are willing to wipe peace out. Ihe abụ Awusa Fulani throughout to be yi ka kiburu egbe. Look at a small boy. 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 Look at the small boy. Yenje kwu ihe abụ esigi na ogo abebe na ani Igbo ogo abego na ani Igbo. Kwefu ndị na jubilate na eji Nnamdi ga-emecha ha ebewa akwa. Asari even said something concerning Nnamdi Kanu, that he is even involved in how they were able to capture Nnamdi Kanu. In Kenya, he's even boasting that Nnamdi Kanu is already his enemy. Because he was in a live video, discussing something concerning this Trump coming to Nigeria, all this Christian genocide. So he was lambasting that Reverend Father that is saying that it is a Christian genocide. And as he was doing that, somebody in that live video now questioned him concerning Nnamdi Kanu, telling him that he betrayed his friend Nnamdi Kanu. And now he's saying that Nnamdi Kanu was already an enemy to him before he did that. That yes, that he's proud of what he did. Just listen to him and hear what he said. Betrayed Nnamdi Kanu because he was my friend. At the time Nnamdi Kanu was arrested, he was my enemy. I was looking for him to kill him. He was also looking for me to kill him. So I promised him that I will smoke him out. So how did I betray him? He don't even know the meaning of betrayal. Months before he was caught, I told him I would smoke him out anywhere he is. Go and check my previous videos. So it's not a new thing. How will I betray my enemy? I've even held myself back for not talking about him any longer. So don't allow me to go back and start talking about him and spoil matter for him. Keep your lane. Day your day, make a day my day. I beg you. So Biafrans, you can see this young woman is saying that nothing should ever happen to Nnamdi Kanu. That she is not an Igbo person, no, but if anything there ever happened to Nnamdi Kanu, that she believe that the whole country will go upside down. Man, nothing happened to Nnamdi Kanu, I beg you.
Wait. What do you think say go happen? If we can't wake up tomorrow, they can't tell us say Nnamdi Kanu die for prison due to health issues. Maybe they don't send them go prison now. They can't tell us he been get health issues now. Now he can't die for prison. What do you think say go happen for Nigeria? I no be Igbo. I just they talk calm. I ain't even gonna lie. Nothing should happen to Nnamdi Kanu. Cause nothing should happen to Nnamdi Kanu in prison. Oh, he's in prison, my darling. He should just be in prison. So may nothing do in Nnamdi Kanu. Cause if nothing happen to Nnamdi Kanu, Igbo people no go take am easy for this country. Oh, I ain't even gonna lie. They gonna kill lots of people. A lot of people is gonna die. And me, I don't have strength. I have japa. I will run away. Adema Igbo Chineke kelamacho ezima puliche Igbo de sam ejibinaka na ebe ahi n'ugbu a na ị na-enweta onwego otu aka m si anabata kpọmkwem n'oge ihe omume anyị chi bọọla anụ ọzọ buke na-abịara gị naanị na nso nkwa ọchịwọ nakwa official nso nkwa TV na YouTube. Adema nwanne anyị nwoke ka esi na-agụ egwu ekwugharịala kpọmkwem na ya wụ nwa afọ Biafra na ya wụ onye Biafra. O eziokwu na probably that first question ajụrụ ya na that first interview o nwere ike it was an impromptu question and he answered it impromptly. Many people blame gị for the way ndị mmadụ na-eme KC, you know, but I want our people to understand one thing. Onye ọwụla wu onye Igbo wu onye Biafra. Onye ọwụla wu onye Igbo iwu onye Biafra. It doesn't have to be whether you are against Nnamdi Kanu. Nnamdi Kanu is not Biafra. Biafra has been there before Nnamdi Kanu. So even if you have a problem with Nnamdi Kanu, Ajo say Ibu onye Biafra because of Nnamdi Kanu, then I'm sorry for you. As far as you onye Igbo, you onye Biafra. Biafra is a spirit, the undying spirit of ideology inborn in every Igbo man and the Igbo woman. So I want to appreciate Casey for granting another interview to disabuse the mind of the people that Iliawu Honye Biafra. But I can work with them na ha bunde Biafra, ha bunde Biafra, ha wunde nke, ha wunde nke ọzọ. Biafra is Biafra and we all are Biafrans. Adezo Obram si na mbonye Biafra, probably that favor ị na-enye m ikwusi inye m nwanne ị na-enye m ị na-abụ ikwusi ichi ikwusi inye m the favor because na m si na mbonye Biafra nna akwụsị ya. Ite ahụ ị na-eje eshi nri ebunye m mgbe ị na-amabeghị ma bụ Biafra ma abụghị Biafra kịta ị mara go na awụ Biafra ezigbo nwa afọ Biafra. So mune lee ite ahụ ma ege na kụwashịa ya Chileka akpọọ gị ọkụ awụ bụ ezigbo nwa afọ Biafra amụ shiri ike n'ala Biafra. So amaghị m gụwa na onwe gị. It doesn't matter what you think. As far as iwe onye Igbo iwe onye Biafra. Amamira Ibro hana nwa afọ Igbo iwe nwa afọ Biafra. Onwe there is nothing like this that n'ime. Abịara say because of ikwu hana na Igbo Biafra you lose favor. You begin na-enyo gị enyo ndị ebe a na-enyo gị ndị ebe a na-enyo gị. Biafra is an ideology, it is a spirit nọ n'ime onye Igbo. It doesn't have to be a physical country. It doesn't have to be a physical structure. Gị na-ahụ ya na-akpụ ya Biafra. No. Ọwụ ihe na onye Igbo ọwụla n'ime. Otu Oduduwa shi nọrọ onye Yoruba n'ime. Arewa anọrọ ndị Hausa n'ime, nọrọ ndị Ugwu n'ime. Otu ahụ ka Biafra shi nọrọ onye ọwụla bụ onye Igbo n'ime. Ghọta ya Chileka akpọọ ọkụ. Ana m ekwu maka ndị Sabo. Ana m ekwu maka ndị mgbe ọbụla ha nụrụ ya. Onweghị ụdịrị aha a na-akpọbeghị ndị Igbo. Onweghị ụdịrị mkparị a na-enyebe ndị Igbo. Nwanne asị ya mụọ nwoke si bụrụ nwoke. Kwenye n'ihe ịbụ kwa aka n'obi si na ịbụ nwa afọ Biafra. Eyi nwune. Maka na onye ajụrụ ada ajụkwa n'onwe ya. Onye ajụrụ ada ajụ onwe ya.
onye rere asụsụ nna ya onye ahụ erela onwe ya kobo gị gọna ha ebe ishiri bịa nwanne irela onwe gị kobo maka na nke bụ eziokwu bụ na onye eme ọba ya mkpọkọrọ ndị mmadụ ewere ya kporo afịfịa gị ime onwe gị mkpọkọrọ ndị mmadụ ewere gị mee gịnị kporo afịfịa so gịnị ka m na-ekwu ihe m na-ekwu wee bụrụ na nwanne anyị nwoke ka esi ịgbalị gwele ịgbalị ala ndị dịkwa ka agụpụtawa kwuwe maka na ụmụnne anyị ndị a ha na ndị ugwu dịtụ na mma ha na ndị nọ n'ọchịchị dịtụ na mma anaghị ekwetewe nnọọ na vabụ ha na-agọnahụ ya agọnahụ nwere otu ọ na-esi eme ha n'ahụ ha chi ikwu ya ha kpaa ya akpa they are shy ọ na-eme ha ihere ikwu ya echi ihe ahụ a na-eritela aka ha data economic empowerment a na-enye ha data political connection a na-enye ha ya akwụsị nwanne kwere na ịbụ onye Biafra efere ahụ onye ahụ ji enye gị nri bụ efere nkụwa ya pịawa ya ite ahụ o ji eshiri gị nri ya kụwa ya kwere na ịbụ nwa afọ ebe onye shi anaghị eme ya ihere ebe onye shi fụta anaghị eme ya ihere amaghị m na aghọta ebe m na-eje ọ dị mkpa na ịghọtara m ọ dị mma Nnamdi Kanu gara ụlọikpe nwanne ya nwoke gara ịnọchite anya n'ụlọ ikpe n'abalị anọ nke ọnwa anyị nọ n'ime ya mana ọkaikpe si mba na nwanne m Nnamdi Kanu agaghị emuvunwu ex parte motion for the transfer here motion to transfer Nnamdi Kanu from Sokoto prison to another prison within the jurisdiction of the Federal High Court Abuja. But unfortunately nwanne Nnamdi Kanu abụrụ a lawyer and it is only a lawyer that can move that motion. It is only a lawyer that can move that motion. Nnamdi Kanu has a lot of lawyers. Ejimakon no there, Maxwell Opera no there, PNH of Onocha there. You know, so we are expecting that postpone that to December 8th. One of these lawyers, Gaga represent Nnamdi Kanu to move that motion so that can transfer Nnamdi Kanu from Sokoto prison to any prison within the Abuja Federal High Court jurisdiction Abuja, because all the since Nnamdi Kanu jizaki are ekuchitere onwe ọnụ ogweshi na aga court onwa akwọ ga file egweshi buga court, but ishi Sokoto agawa Abuja to file something all the very costly, expensive, and the prison management cannot afford it. That is the truth. Okwanya gachago mkpọrọpụta. So anyị ma ihe ọ na-ewe the prison management to rally round for moto gbagi ya fuel vehicle eji akpọ ndị mkpọrọ aga court anyị ma ọbụla dị within Owerri nga anyị nọ sef ọ na-aratụ ahụ mgbe ahụ sef ịchọ fuel gbee ga from prison nọ n'Owerri nga kpọta anyị magistrate court ma kpọrọ anyị gaa high court mgbe anyị nọ mkpọrọ na-afọzia onye nọ Sokoto for the prison management to arrange for a vehicle geshi Sokoto buru bịa Federal High Court Abuja within the space of 2-3 hours, and of course Sokoto is very far from Abuja. So Shile Sokoto abela Abuja court agbasala. So that is why Nnamdi Kanu jicho ka move from Sokoto prison to a court within the jurisdiction of the Federal High Court Abuja. So by December 8th ka the judge ga anụrụ okwu nke ahụ. Finally, Harrison, Bamishu, and VDM. I like more on women now. I don't really talk about individuals, especially nde na struggle na hustle na abakwa nombo ka Nigeria demma otum shieme. I don't really talk about them because I believe that all of us have our individual differences and we have our own shortcomings. I need to watch our fault. I need not the perfect. More no women are they perfect. More no women ote ho kwara na enkwere shortcoming no more. Yotala enkwere shortcoming no. Mana ebe ga ha enwete my own shortcoming wo when it comes to integrity. I cannot betray my integrity. If on integrity I ekwu okwu I have earned it. I have earned it, and I'm proud to say that I have earned my integrity. You should have been bribe before. Nimo State, Mona Libo, Mona Nigeria, Potade. Oh, dear madam.
isi na onwere ka isiri gbela m transfer shi m kwuo kwugide ma kwuo ka m mejie gị foto kwuo isi na m na ga-emekola business before as in business personal business mụ na gị na-abụ na-egwuo gị wayo ga-epụta kwujie amami na ghọta ebe m na-eje. So I don't really talk about individuals. My focus is on those criminals who devour our collective wealth. Ndị kpọrọ onwe ha politicians ndị oshi. Criminals that are in power. Criminals that are using position to torture, to torment, to oppress, to depress, to punish, to maltreat the less privileged in the society. Under my target. And that means under target him. Target ma bụ ndị ka VDM. Harrison. Showore na ndota. No, because ndị ahụ na-alụkwa ife m na-alụ n'ụzọ nke ha o. Mana n'agbanyeghị na anyị na-alụ ihe a n'ụzọ nke anyị niile nwechara ọrụ. Anyị niile nwechara ọrụ in one way or the other. But ka ọrụ gị hapụ ewu an ọrụ that will tamper with your integrity or an ọrụ that will tamper with your personality. It won't make sense. So VDM, ịkpọ police, ka anwụchie Harrison, to me, ọwụ ihe o kwesịrị ime. To me, ọwụ ihe o kwesịrị ime. Yes, the family might have reached out to him, but as a comrade, he big. Although he said he's not an activist. But he's a comrade. At least as a comrade, he big, you have to do more investigation. Manebe mmiri si ba n'opi ụgbagoro. I was also getting a contact in the police, police against Harrison. Harrison no nwe agbali akwala no. VDM no nwe na agbali kwa. Nda niile na agbali n'ụzọ nke ha dị iche iche. Ị na-aghọta ha na agbali n'ụzọ nke ha dị iche iche. Personally, I encourage them. Personally, I say you people are jishiri ike. Anyị nweta ndị dị otu ndị dị otu. Ofu onye ama arụcha nwa ọrụ anyị na-arụ o. Ị ghọtago? Ofu onye ama arụcha nwa ọrụ anyị na-arụ. We need more people like Harrison, more people like VDM, more people like Showore. We need more people like that in this country. Oya wuna anya wuru ọkụ, we ganda asila ha ma ihe, we ganda asila ha chiganye, we ha ọkụ la ahụ. Brain hair reset ya, ha kpaji agwa ka mmadụ. So in the issue of VDM and Harrison, ogu for na ekwu okwu, ana compare Harrison, ogu for ọkwa fans na cause problem nda. Fans ndo dume jenon. You are comparing VDM, you are comparing chefu na onyo ha niile nwechara their own different pattern ha ji eme their own activism. They have their own different pattern. Pattern onye ama mbụ pattern onye, pattern onye ama mbụ pattern onye, pattern agaghị abụ pattern onye ọzọ. So ndị fans bikonu, stop burning, stop putting fire in the issue of VDM and Harrison. Allow Harrison, this is his time. Yusobano. At least I believe that what does not kill a man makes him stronger. That is what I believe. And I believe that when a man missteps, makes a mistake, he learns. You got to go? So everybody make mistake. VDM, emekwela mistake. Harrison, emekwela mistake. Ndị ọzọ na-eme mistake, but ka mistake ya happy ịbịa me overshadow ọrụ ọma ị na-arụ. Like I said, I need them with shortcomings. But ka shortcoming again happy to tamper with your integrity. For instance, otu am n'Ugbulaka. Anything that has to do with money, mona ganabo. Echi ya pụtara anyị okwu, aga m ama ya aka. Aga m ama ya aka. I really appreciate Harrison for even risk life ya. Ịgawa n'ime ọhịa. Anyị niile agawacha n'ime ọhịa achụ kidnappers. Anyị niile agaghị achụwacha kidnappers. Anyị niile agaghị achụwacha bandits. Mana ihe ewu kpa okike abịa mashiri nye onye ọwụla akara aka akie. Ọ bụ otu Chineke shiri nye onye ọwụla akara aka akie. So follow your own akara aka. Akara aka onye adị iche, akara aka onye adị iche. Even in the Bible. Chineke enyere onye a talent, onye a talent, onye a talent, onye ke were ke mepụta ihe, onye ke were we, onye ke enyere ofu ewere ke efu na si the why ejinye ndị ọzọ abụ enye ofu. It doesn't make sense.
So biko fans kam na ario. Nde love VDM, nde love Harrison. Biko onye ọbụla kuru nwa nkịta ya n'ahụ. Onye ọbụla kuru nwa nkịta ya n'ahụ. This is a phase that Harrison is passing. He will come out stronger. Onwebe onye na-enwe hụ phases ọ pasịrị. Mụ na onwe m agala m mkpọrọ. Eburule m gaa Abuja kukpuo m. You know, na mmekwere nogide. Na m si unu egbuwulu ụmụnne unu. Kwụsịna iji ebube agụ atanishi the life, waste the life of ndị Imo. Akụrụ m kuga Abuja ma akụ 1 month na Maitama prison, Maitama police station. Last year kwa kukpuo m na prison. Na m shegene na anyị achọghị ndị Fulani herdsmen to be given any place in Mbano. Ndị iwe na-ewekarịa m eje mụọ ya ọkụ. Ha sị na m soje tụọ bọmbụ, na m soje gbaa ihe ọkụ, na m so mee nke ọzọ. Akụrụ m kukpuo m na prison for 2 months. So these things are phases ndere ka anyị na-face. But let it not be a phase you are facing that will phase out your integrity. Biko. I say no na enwere scandal, ya urukwa ezigbo scandal. So that enyomi enyomasi chai, na ihe na-eme onya. Na ihe na-eme onya adịrọkwa mma. Onye a na-ebo ebo, emekwala eme. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta kpamkpam ihe omume Chibo anụ ọzọ bụ nke bịara gị kpọmkwem na Nonsokwa Ọchịwọ. Sonyere m na Nonsokwa Ọchịwọ na TikTok nakwa official Nonsokwa TV na YouTube. Ka chi m na-efe gaa n'ihu gojibala m n'ụbọchị na gajibola anyị niile. Siriri werere. So Biafrans, the talk of the town, I mean, the trending talk right now is this tiger base in Owerri. Everybody is shouting on social media, Twitter, Instagram, Facebook, YouTube, just name them. Everybody is now shouting concerning this tiger base. A lot of allegations is coming up. A lot of people are coming to, you know, say what they went through in that tiger base or in the hands of all these policemen working in tiger base. Nonsonkwa, Owerri, and several people are talking against the activities of this tiger base in Owerri, how they are maltreating people, how they are extorting money from people. Though it is allegedly, but so many people are coming up to say that it is true. A very quick one. 2 days ago, ka anyị kwuru okwu ụmụaka gara igwu mmiri na Obowo, mmiri village ha na Obowo. Ndị local vigilante si na ha na-arụrụ Hope ụzọ dị mma ọrụ around ụmụaka up, na ha wu ndị oshi, na ha wu ndị akwụna, na ha wu ndị ọgwụ ike, na-eme ihe ndị dị iche iche ma mechaa ha ala n'akụkụ mmiri ebe ahụ. Mechaa buru ha gaa tiger base, dumpụ ha ebe ahụ. Ya bụrụ na tiger base juru eju, eburuzie ha gawa state CID, dowe some na tiger base, dowe some na state CID. Then through the instrumentality of Protect the Weak International Foundation, we alerted the Commissioner of Police, who unavoidably was not present, you know, so he directed us to the DCP operations and the PPRO. So the DCP operations, the PPRO did their work perfectly. The Commissioner of Police did their work perfectly. But Eboro no she came wala in a here or tiger base. Eboro anokwa nyekwen sobe again wokwa tiger base. That the Commissioner of Police genye outright permission, in fact, outright instruction, outright order to release suspects. The tiger base are not ego. The tiger base are not ego. That there were 8 of them. There were 8 of them. Now, tiger base was, they were insisting. The first amount to happen and again, ebe amount 1 million or 2 million. 2 million kabuz up. 2 million naira. Can the tiger booze up on again before release those innocent young men, especially most of them which are underaged. Some people from Obo tiger base are Jewish. Before man I conclude, the guy the 600,000 age release those guys. Obo so network nyege call money and sobu. But this last one now, Pico, Obruna okucha money and play call money now. I will also expatiate more so that we know what I have.
60 for the each of them. Each of them each one of them. I can't make it when I say about the officer. Okay, 7 annual for the attack. You may say 200,000. That's after 2 million. No, but that's 200,000. Yeah, the police are Tiger Days are IPO or the IPO to guy have. The IPO. Okay. So, with the officer, the commander be around. By then, the IPO are not around. The commander, Yawala. Yes. Okay, good. So, after all said and done, the onions and mess have 400,000 for the 8 of them. Can we keep Boroha because we can't name the handling arrest and here 2 mark on the 8 and the 8. I know. So, maybe I want the what was the 400,000 and the IPO won here the Roston. Yeah, MZ arrived. I was there, okay, see, I could. By then, that officer, that commander, he met us, okay, say, Ngwa, I get with 800,000, 100,000, each one of them. And no matter what, most of them, so several missing. Now, help on her. Most of them self, like one of them, me and one as in I told him my help aside the small boy. Who made the hand? The thing that is not more. Even the heads and we are. I didn't also. The thing as in the thing would be too much. Ever say, can happen, Makanga. Ever try to let us haga. I tell you, Maka to court. I don't want to say, Umaka Uri and charge to court. How many would the offense? Yes. When you want all after release here, on other force release here. So, I make this so don't you say, at the first time here with you were with the chief who. 2 chiefs, Yanaha, Sobia, Hasta Kamuto, Uriwela. More with the one other guy, 1 year of idea. So I know the they take it today on Saturday, or how Maka no one idea since Monday. Today night making it 6 days. Hi. The boy at bomb, Soke. I meet here the Austin. We are Soke. Na Moga, the league is running. I can use 600,000. Only use running. Yeah, MHS, yeah, because give me the commander. Give me the commander. Metal Pataso, okay, so I told the 600,000. Mila one other boy non ga mini abo. The boy with 250,000. More check is with 350,000. More cash of money. Oh, more jakamu. Would they go near in here the Austin? Okay. Okay. Here already the 600,000 naira by inside Metapota. What I say, I near 20,000 naira. Okay, that's when the police no na because the bill where na station okay ha. Who can do Tiger base? Him we have get here na state CID. Okay. So you take we raise 20 times because the little nigga can make on kado maka what I because in that place was in the almost now maka season my house. If you go do maka self. It's have easy. Odemma, Biko, here the last lap of the call, Mona, the guy, Yana 1 year working contribute to 600,000 naira
maka ndị a ndị vigilante Hope Uzodimma gara buru ebe ha na-egwu mmiri n'oge owo. At the end of the day, ụmụaka na-azọrọ ha azọrọ, ụmụaka na-anyụ ha anyụ, ewere 600,000 naira na-anọ ha anọ. 600,000 naira a na-achọ achọ. Ụmụaka aka ha dị ọcha, ụmụaka na-enweghị oshi ha zuru, ụmụaka na-enweghị egbe butere, ụmụaka na-enwe nkokoro a natara n'aka, ụmụaka na-enweghị ihe a natara ha n'ahụ, ụmụaka jos ji igwu mmiri n'anwụ. April 1st. Ndị sịra ha ndị vigilante Hope Uzodimma eje buru ha. Kugbu ha na Tiger Base. Now, emefuele 600,000 naira just like that. We are demanding that Ola and his boys refund that 600,000 naira. We are demanding that Ola and his boys refund that 600,000 naira, or else I will sue her to court. We will sue them to court. What kind of intimidation is this? What kind of extortion is this? This is a purposeless extortion. This is a mindless extortion. This is a selfish extortion of innocent Igbo-lites, innocent youth of Igbo State. Umakaji Gumiri. Otakeshi Nana has 600,000 naira. Now they are going to pay that money. Because Sunda Kurogwa now must seek for refund. You know? It's like they have borrowed that money. Kaba Putaha, Nari Tarimo, Nani Nijere Gomini, Gomini in a village go. Ijele Gomini in a village go. Or what is a village also? The village give you million. I bet you that you won your she won and he won your quick. Ni won't you wimo. A show to a couple 600,000 naira. Nari Tarimo, this is extortion. This is extortion. I am calling upon the Commissioner of Police Imo State. Nafuta Ola and his boys say, we are giving 7 days. We will sue the Nigerian police. We will sue the Imo State Police Command. We will sue Tiger Base. This is getting out of hand. What kind of extortion is this? What kind of rubbish is this? What people, the wicked. Inata honye egbe. Inata honye mma. Inata honye oshishi. Inata honye nkoronkoro. Onwe ihe natara onya. Gain up 600,000. Because of what? 7 days. 7 days, that is all you want. 7 days and that is all you have. That they have been a victim to that. Just listen to all these guys in their testimonies and what they have said or what they said concerning this Tiger Base. Because I will also protect the Weak International Foundation, the human rights organization. One takre. Okay, Jackia, one ponkweni hemeren because Ogo for I know police brutality in the Madana High water chair. Oh no, Laura, I never go to one Yakwara. You the Tiger Base Merie. Beha Chotara Dia, a who dear. Wanya Kukun Wanaka. Hakuga Wanya, until at the end of the day, the Tiger Base Ahmereha. May arrest. Mechazia, how what the woman is compensation. Now, Oberen one or Kwanga Ubua. The same thing made that woman, Hamekuri Oberen one. Sadama Choko Jiro, Akia, Kora, and Pomquem, Otiashime. Now have again. Dominic Amarachi. We should work with the Magna. I am Dominic Amarachi. Therefore, 14 years. What get him? Oh, I'm on Friday, 6th of this month. And I am a man, they Pagana Gate. By what time? By around that time, 4-5. Now they Pagana Gate. So, maybe I may pay protector. Then be as in a room. As if you don't open this gate, I'll kill. So, Mamma President, him, I can't say, but without your a mamma take Barami, a mamma good, then bank, I have raise him up now, can now come. Get a hackro, get it again. Oshishi mob. Oshishi. Now, Basma can't only can now come up and Oshimo, when you can have a mark. Hadn't the police ole? I put you very several. Okay. So, Michael Chazin, how Jimmy Jimba Memoto. Mam was Namoto when he rode on Ga, about Quam Naso. I never reach a dada, can hear Uku, Bajiriqua. Okay. The man come back to no 1 year crack. Then one chairman village I have been out to Hamakakane page during 1 man honey and I happy or 2 minutes. The half commas there to Jiban Memoto, the head Brian Gamma and Tiger Bees. About the miners and Gaha head how about seen the statement. Mleku, a man who hit it. So my which I now but had a Jibagam saying, no, she's to have Bazim.
ihe zuru ezu pụta na ọfịs ya. Then mgbe ahụ anyị mecha ha sị o nwere ndị bịara ka ha belọ m ekpe ha si aga hapụ m until ha hụ dadi ọmụrụ. So gịnị mere gị n'anya ihe ọsọ ihe a kọrọ gị? Mepegoro anya ahụ ọfụma gị ekweghị mmepe mepete ya nsụmọ. Ihe ọsọ ihe a kọrọ gị akọkọ ya? Gịnị meziri leta? Gịnị meziri gị after that? O nwere dadi mebịa di ọ dị ka ọ nwanne Hope onye ahụ abịazịa ebe lụọ gị. hapụzi. Ole ndị polisi nwere ndị nụrụ aha ha? O soja na Chukwuemeka. Ka a na-akpọ o soja na Chukwuemeka. Ha si Tiger Base. Imebe bụ Tiger Base. The show not Tiger Base ka akpọ gị gaa. Tiger Base ka akpọ gị gaa. Mommy, biko, onwere kunu gara hospital, onwere anything, any evidence to prove? I got hospital, all specialist hospital Kaishina. Here will doctor's report. I veterina. Doctor's report. Imo State Specialist Hospital, Owerri. To whom it will concern medical report of assault. Ray. Dominic Amarachi, 14 years, female, hospital numbers. The above named 14-year-old girl was brought to our facility with a history of soft tissue injuries on the 6th of September 2024. She was said to have sustained the serious injuries, soft tissue injuries, while incarcerated in the custody of the Nigerian police force. On presentation, she was in painful distress with generalized hematoma and hyperemia because the doctor like amamia but you na akụjara nwa aka n'ukwu akụpịarị ukwu akụpịa. She is placed on non-steroidal anti-inflammatory drugs na ụmụnne. Thank you, Dr. Okechukwu. Here the stamp from the Imo State Specialist Hospital. Mommy, have you done anything? Ihe mere ọwụkwa ịga treat channel ya ihe niile na ya before no and health first. Ọ ga na dị ndụ before ada chọwa ihe ndị ọzọ. So police are drop notice see digi chọrọ ha. Notice. They just invaded the house by 4 a.m. Bidokowa nwatakịrị ihe by 4 a.m. No notice. Nothing with nwa na-akpọ Daniel ọnwa Tebeshi Abia State. Daniel ahụ onye police. Onye police ọwa nwanne di m. Nwanne di m ndeke. Ya kpọ ha bịa no. Aya ọ sị na onye kpọ ha bịa because nwa nwaanyị hụrụ Daniel ahụ. Daniel ahụ na-ajụ ebe key moto dadi ya nọ na documents ala. Ihe nwa ha ụlọ turn upside down, kparịcha everything, onwe ihe ọwụla nọ nga ahụ. No, in order. Without search warrant. Without anything, no way how la hajini one. If no one month a crib, I best say, Lariwa Habiko Hamba Korea can't see an order Habiko Nahaga Poroque. Lama. I don't know a lot of how they go. Can I book him? I can treatment on Came on go over the river, phone against young Suriana. Azụ ma nga katama akpọrọ ya n'azụ onye nọtinsi ka m chọrọzie ndị nwere ike ịgbatara anya atụtọ. Ọ dị mma nsogbu anọ Commissioner for Police ga-anụ nka ụwa niile ga-ahụkwanụ nka then Chukwuemeka na o soja ha ga-anụkwa ụda ya. Just nwenu olileanya na this case we are not going to allow it to slide like that. Unu anụna? Ndewe no? Thank you. Although the head of Tiger Base, Mr. Allah, was interviewed as well, he denied it. He said that nothing like that is happening in Tiger Base, that his boys are professional, that they are doing things professionally. But so many people are still saying that it is lie. Well, within these coming weeks, the truth will surely come out. May God save us all in this life we are living. What's up, guys? I made a video about Tiger Base and I see a lot of messages like I think that is the highest response or highest comments and likes I've ever gotten since I opened this TikTok, right? Now I see people where they talk say
Now criminals, all those guys they carry. Some people, the other ones say, unless you are associating yourself with criminality or criminals, they'll carry you. I see a lot of comments there. See, just pray. Make those guys not pick you. All this one that they talk about, the person saying you never go there, go bail person out, or your family member go that place. I go no say if you dey walk for road like this, why as they walk like this now? If you dey walk for road, make those guys pick you. If you dey walk for night, make those guys talk say they find people, they find person pick you. If you dey there for your street now, they drink for your street or for another bed or anywhere where you dey, they chill. Make those men enter, say they find person, they rake people, they go pick you. Before you go come outside, for you to come outside, since in this offices, the SARS will carry you, go say tomorrow they buy you. When those people carry you, police they fear to go there. Even police, if you're papa na police, if you're papa na police, Tiger base carry you. Your papa go define commissioner number. Your papa go define a higher rank police. We go make call for that place for you to come outside. Tiger base don't be say you go find lawyer, all those lawyers who they carry, who they in charge of houses, all those agent lawyer, who they in charge of house. You won't carry a child and bail lawyer. You won't carry and go there. They feel even detain the lawyer. Join. I go lie for you. So just pray. As far as say the day you must stay, just pray. May those guys no pick you. No pick your person where you know. Say that you be criminal, you Yahoo boy, this one. They don't ask you that thing. Nobody asks you that who you be until they pick you. You clear for your eye. Peace and love. One girl on my former lodge. Ogra also prapo. Amami ogra gabe. Ogra ime town. The police are warning. The police are warning in town. Hands all a show ko na aba. Ngwa all a show ko baga onu gidire nga obaga show. Boro ni aga wana police station. Ona akodi aga na police station. Ono potano zo na share hini inoji kwapia. Yeshi na moto, yeshi na boss dapo. Mereshcha ono na ya phone ya na everything. One nine jikrekwega police. You people are identifying yourself as police officers. What is happening? Ele hene men at that state. What is happening in our state? I try peace. All our problem is coming from Tiger Base. All our problem is coming from Tiger Base. Everybody, no. You people should change. You people are criminals. You should change. A lot of complaints. You go see young boy wey draw tattoo. You go collect money from him. Tell him say him be Yahoo boy, him be street because say him draw tattoo. You go see people wey be say them get dread. You go tell them say they go pay because say them do dread. You go throw them put inside say for what? For what? I'm asking for what? We are scared. We are scared. Our governor should do something. Our governor should do something. Okay, so the thing they way me way. Everybody is scared. My guy is sure Lagos Batawana. Bam. My guy is sure Lagos Batawana. Ya puro nyami. Deputy na moto. Mo ya puro nye police. Tige ni hu moto ya. Because all the scared. Police na push every minute, everywhere. We checkpoint. What is happening? Thank you, Biafrans. Thank you, everyone. Thank you all for watching this video. Remember to subscribe with us, Magnetic Jigs TV, for we remain the best. Let us interact in our comment section. Share this video. We all love you. Bye.